dịka mgbe anyị nọ n'ime skuul ebe a na Amerịka ebe a so o nwere one Nigerian guy bịara ọfụ mgbe ahụ n'ime klaasị ka anọ ma ndị ọcha nọtara onye ọbụla nọta the guy nọkọta kunye na-akọ akụkọ ihe mere na Naịjirịa na-akọ akụkọ ịmagụ na-akọ akụkọ dị iche iche so ofu onye ọcha wee sị ya n'ime klaasị ka ndị anyị na ha nọkwa na klaasị wee sị ya n'oyibo ka ọ sị ya I think you are a psychic. Ọkwụsị ozugbo ọ sị I think you are a psychic. The Nigerian guy kwụsị akụkọ na-akọ ozugbo ruo ebe onye ọcha nọ tụkwasị ụra ịtụwanyị anyị agbala ozugbo jidie ọ na-aba na-eti hapụ m aka hapụ nke mgbu onye ebe a hapụ nke mgbu onye ebe a hapụ nke mgbu onye ebe a tupu eji ama ihe na-eme ndị skuul sekuriti abịa ajụọ na onye ọcha kedu ihe na-ese ndị onye ọcha sị na ọ na-akọ akụkọ si I think you are psychic na ọ kpọrọ ya psychic ọ bịa maa ya ụra ejekwuru the guy si ya kedu iju ama onye ọcha ụra ọ sị na ọ nọ ebe a na-akọ akụkọ the guy sị na ọ bụ psychic ya na ọ na-akparị akparị na ọ sị na ọ bụ psychic ya wee bidozie wee kọpabaziri wee sị ya mba na psychic bụ ndị a na-afụ ihe na-eme na-afụcha ma ihe na-eme n'ọdịnihu ma na future na-epredict ihe na onye nwere psychic ọ sị oke na ọ chekwa ya ma ọ kpọrọ ya psychic ebe a na-adọba ndị ala nwanne osekpụlarị ya onye ọcha biko It's a Psycho FM as I'm all the way from Los Angeles, California.